Oh yeah. Ayo bang, enak. Hey. Oke. Oh lo ci. Tu abi. Nara mako di ngo. Ko di ngo. Onye kwa. Hey. That's it. Dia na bete ya na. Gura kwa iwe bona. No ke de no na. Na ape ya na aku na tuzi gumadu no bra. Iwe la pa no na Lagos we gba to. Ti ko lu bu de ka. Ati ko lu bi de ka 6 years ya pra no bra. O lu go na. Na bi ko no ka na bi ko mi ke baba. No. Eu da kwa ile bra. Se no ni para ni na. Ala ko ma na. Aku ra to so do ma de. Okay. Keki ime. Adi mo ma ke kwani makun. Ai ni no je kuta. Awo de kwa ke kwani afa ge. Afa mo bu blessing. Blessing. Kwesi yi nwekwa ezigbo afa. O ma mma. Da mma nwaanyị. Blessing emu bike weniwe. Onye ebe ka ebi bo obodo ya. Ke side isi n'obodo anya. Abu mo onye obodo Amofia. Ibo onye obodo Amofia. Ezinụlọ ebe ka isi. Abu m Ada Obidike. Ada Obidike. Anugokwa maka Obidike. Obidike nu. Nke na-ete n'ụkwụ na. Nke asị na o si n'enu wee da mbọsị a. Okay, Obidike mụrụ nwa mara mma. Sọsị a na-amụ ụmụ mara mma n'obodo a. Adị awa. Nwa. Maka Chukwu. Obidike mụrụ nwa. Hey! Obidike amụọ ya. Obidike amụọ anyanwụ. Obidike amụọ anyanwụ. Nwa amaka. Ihe okwe n'iwe ada na mana ndị ụmụakasị. Okay, chọgị na nsogbu adịrọ nụ mana kekwenụ mgbe ọzọ anyị ga-afụ. Anyị ga-agba nwunu bụ unu ka anyị fụnụ gị. Kekwe ka anyị ga-esi fụ. Ị ga-abịa bụ Obidike, jiri onye bụ Obidike. Maazị Obidike. Ọkụ na be ha. Ada ọkụ nwere ihe ma abịa n'ugbu unu. Ngwa nsogbu adịrọ anyị abịa. Nsogbu adịrọ ada. Ọkụ ị na-aga ọrụ. Ma na anyị ga-abịa n'ugbu unu ka anyị fụnụ gị. Ngwanụ. Gaa nke ọma. Ndekọ dị o. Kenekwalụ m na yo. Se Mr. Kaifu. Hey. Ya bụ mmadụ. Anne dar, Idris. Nazım. Çok güzel. Ngol tutucu için bak. Niye bekliyorsun? Oh, Chere. It's not bread. Olugo nkona. It's not ija fiamu. Njọrụ echi, ọrụ ara ahụ fọrọ mgbada ebe enyi. Uche m dị na ya. Ma demand bata. Before ego Kenya. Oh! Okere ego maka ma gad, ọ bụ na nga ọrụ, ọ ngo ọrụ echi. Ego
Ama ngị ọfụma. Nsogbu adịlọ. N'ihe mere bụ na bread a na mmanya nye gị ya fọdụ nke ịbịawa echi ihe mere ego. Ọma nkekwana ihe achị ịkọ. Ịma mere anọ m n'afịa. Adịeji mbiko ayọte. Mba ịmanye ọnụ mbika ya ụmụ esighị ya mbiko mụ anyị na-ayọdịghị biko ayọ. Ogologo okwu adịrọ m ka. So ka ị na-achị ịkọ kịta. Mmanya oge. Ya nna wa mma m. Nna ka ihe ọka ị na-eme. Bịa nna. Ka ya na-eme. Na ọkwa obere bread asị ya ka ngwa ọrụ etu ahụ ka ebe m na-arụ ọrụ na mgbada ebe ngwa ọrụ etu bata ka anyị yi ego nwayọ kwechikwere na ya dị ya Nna, nye bread ka ọ taa ọkwa bread ihe ọhịa a na-ata ata. bịa kechie ya bịa kechie ma ọ na-apịa ike ka nke ime ile asị bụ ọkada ebe a itenu ya na Gwa m nke na Grace na ọ bụrụ gị bịara shop m osi abịa gote m ibe. ọ dị ka isi afịa. Nne m osikwa m afịa si m ka nje tụtata obere ibe na ịma na afọ a na-aka ibe ori na agụrụ abịa si ka nje mekọta na obere ibe n'ụlọ. Ewetago? Nsogbu adịrị, ọ dị mma. Nsogbu adịrị. Biko ya ịma na o nwunye m na-achọ ịgwa gị. Mbọsị ahụ agwaghọ m gị na shọpụ gị maka na ọ dịchara anyị nke mana kịta m fụ gị ka m gwanụ gị mana ịmụ nwa Chimo. and nwa gị na-aba n'anya. Daalụ. Bịakwara afụkwa m gị n'anya so ọ ga-amasịkwanụ m ka ị na-akpakọkwa marakwa ọfụma. Nke a bụrụ nsogbu. Biko mana ọ ga-adị m mma ma ọ bụrụ na ị ga-emenwuru m amara ị ga-abịa nwụrụ be m n'abalị echi ma ọ dịka ihe mgbede. Ife mee bụ na ịma na nna azụ abịa na shop m na na-emechikeri na mgbede ịghọta ife nna nke ihe mee bụ na ịfụ gị na mgbede n'abalị echi ka a bụrụ nsogbu ana m abịarịrị. Achọrọ m ịjụ gị ị ma nwa agbọghọbịa ahụ nke a na-akpọ Grace ọ dị ọcha dị ogologo na-ere ihe n'obodo. Grace, nke dị ọcha ogologo na-ere ihe n'obodo. Ihe eji m na shop na shade ya nwatakịrị nwanyị ka m jee ṅụọ mmanya wee bụ na nwatakịrị nwoke bịara ebe gụọ ya afịa ya bụ nwatakịrị nwoke ji ọla ego ka m hafụrụ nke ebe ahụ mana ụzọ ya bụ nwa bịa daba n'anya nwa mgbe bịazịa mana gekwa ntị emere asị m ya bịa nye nkwu asị m ya bịa ka mụ na ya na mbọ fọn so mana ọ nọkwa n'ụzọ ọ ga-abịa ebe a n'abalị Grace na-abịa ebe a n'abalị nkịta ọ ga-abịa ebe a n'abalị aghọtazikwa m nke ihe na-emezi taa esi na ọjọọ ma nke taa ọ bụrụ Chukwu aghọta ahụ ikewalụ m chelu ike na onye nchọ ka imelu achọrọ m ruo nwa abịa ka ime ka a ga-asị na onweghị
ihe uru na-abara gị n'ụlọ na sọsọ uru na-aba gị n'ụlọ na bụ naanị iri nri sọsọ iri nri ama m ke na nghọta mgbe m eji ego na m ga-abịakwa iwu na sefụ ka m bịa nọwa ihe a niile na-agbagharịrị anụ ma na-ewepụ ihe gwa m nwekwara ịkpọbeghị m gwa m na ya tata ọ bụrụ Grace echi ọ bụrụ Chioma mbọsị nke ọ bụrụ Joy kedu nke ị chọrọ achọ bikwa egbe n'igwe ka ihe mere ihe a niile ka ihe kpatara iji eme ihe na-eme na ịchọ ka nna gwa kọwara m ka ihe na-eme ọjọ ka ihe na-eme ọ bụrụ ihe agbagharị ka ihe na-eme ihe na-eme bụ agbaburu m gị na mbụ sị gị na ihe mere m ji wee rapụ Lagos ma ụlọ m ma ihe ndị ọzọ bụ na achọrọ m ịma na eji m obere ego ịnata mana nwoke na-agbadazikwanụ n'ike tinyekwuru ka esi mmadụ anụkọtasị na mmadụ efuo onye ahụ nwụrụ ka mụ na onwe m bido n'ụtụtụ chọwa n'ewu ojii ya ka m sị ka m gbadata obodo anya ka m bịa chọọ ọnụ ụmụaka dị mma ebe ọnụ ya mere m ji anụ ọnọchi biko gee m ntị agwagwo m ga-esi gị ọ bụrụ na m na-eji ya n'ụwa biko were nnọọ nwayọ were nnọọ ofu n'ụba ihe na-agbagharị wụrụkwa n'isi ka ị ga-esi n'ekporo ofu onye n'ụba ebe ma na ofu onye na-eji ichekpọrọ onye na-afụ m mmanya n'ụwa aga m ichekpọrọ onye ya mere ike m ntị butuo na ihe m chọrọ ka imeru m achọrọ m mgbe nwatakịrị anụ a ga-abịa mee ka ga-asị na anwụghị ihe uru m na-abara gị n'ụlọ a mee ka ga-asị na nwunye m na-akọ ị na-aghọta mee ka ga-asị na sọnsọ ọrụ m n'ụlọ bụ sọnsọ rie nri onye a ka m chọrọ ka imeru m ka o nwere ihe m chọrọ ịghọta n'ebe nwatakịrị a nọ ọ bụrụ naanị sọnsọ ịfụ nwatakịrị ma ọfụrụ ya isiokwu dụrụ m ebe ọ bụ na nke m ọkwa ihe si m mee ka m mee ọkwa onye nke m ke biko m mee ya ka ha bụ mana biko bifo ihe ọzọ ebe m na-akọrọ ije ige ntị efu na ewe egwu a na-akpọ na ọ bụ ya kasịrị m ka m chụji aja biko kezie ndị gbere m oko na-eme biko mgbe m jeche ịgba ọrụ ya na-eme onye na-achịta gị ka ndị ebe a na-achọ m biko ka ije ṅụọ mmanya ọ gwara gị ese gị wetakwa elu m biko Ikenna nke atọ ọ ga-eji ịmaghị ebe onwekwa ya na anyị bekwa be gị anụ ya na-ekwu okwu ya bịara anyị abịago na ihe na-ata ebe a mba ịma ebe a onye gwakwana gị ebe anyị nọ na-eme nsogbu na ebe anyị nọ na-eme ama m na anyị ga-abịa anyị abịago ka eke ime n'ebe anyị gwa na nke iyi jezi ana m ịga chita akwa mụ na onye na-akwa ọka Hapa for Christmas. How mad kwa chi. Andi na. Biko oja te pios. No ble. Oje da nke to je da. I go say ka do. Ke bo pios ka ko kwa. Biko I need to meeting ndi bi. Ka ite so ta no so. I ite so ta tu uza ha fa. Ya ka ijobe oji. Ngba ba ba you. And what do you? Ya ka ijobe oji. Onye ago. Apo ma kirigo ni so. Kirigo ni so. Ko ya ko je oji apo. Abeba to wa ti ake. Kefe mo le fe. Kefe me. Easy okay. Take this your details and magic. Come in na. O ma kari dawo ya. Ka je ba ni je. Mama odiri mama.
onye ka nna abụ ebe a nne m ichefugo ịkpatago n'ego sobe ndị ebe ka ego dịkwa ijiri ego mmanụ afịa na-alụ gị ego adọkwa ịma na mkpata ego na mma nchekwa nsogbu adịrọ ma nwere na ose adị mana chekwara afụ m gị na be nwa ikorobịa batara ọfụrụ nọ na be ya Ikenna nke batara ọfụrụ n'obodo anyị nne m na ịmụ na nsị eme nnọọ nwoke a ji ife o ji ego so nwee ifu na o ji ego ịma na nsị eme ka mmeba anụ lie n'ụlọ na ọgwụcha na ncha chọrọ onye ọzọ ọ na-aka nsị eme ọ ga-adị kama m eji nata nwa ikorobịa ego m ga-eji mee isi ka m mara ihe kpatara ya